adị m 15 years old, papa m wee kebe m di. Ngwa si papa m na m achọrọ ịnụ di na ndụ too young, na m chọrọ ịga school. Ọ sị na m ga-anụlụlụ di maka na anyị too n'ugwu Awụsa ebe a na-anụ di mgbe epere mpe. Ọ sị m na ụfọdụ na-anụ na 13, ụfọdụ na-anụ na 12, ụfọdụ na-anụ na 14. Baba m wee were aka nne ya ọnya ọjụ, were aka ekpe ya ọnya ọjụ. This man chọrọ ịnụ m dị 38 years old. The man wee bịa wee nụba m. Onye a na-abụ wee pili. Mgbe na-ebekwa abalị nwoke a na-adakpo m. Kwa abalị nwoke a na-adakpo m. Mbe nne m, mbe nna m, be n'etiti be. Ọ sị m na nke kasị njọ bụ na mgbe ọbụla nwoke na-eri ibọngị. Mgbe ọbụla nwoke na-eli ibọngị, ụtụtụ efife abalị ọ na-eli ibọngị. Ọ sị m nne. Nya na-edi. N'ife nya na ya na-abọ bili bụ 2 years and a half. O wee lụọ one day ndị a na-agụ ọnụ census wee bịa. Na wee one guy fọrọ ya n'ụkụjasị ya na-asị ya kedu ebe di ya nọ. Na di ya nọrọ n'ụlọ kafa bịa. Ya wee kọbalụ ya sị ya na di pụkwa na apụ. Sị ọsị di ọsị e. O wee sị ya kedu onye na-anụ ya. Ya wee gwabịa onye na-anụ ya. O wee sị ya na ọ dị too young ịnụ di ma ife ọ chọrọ. Ya wee sị ya na ọ bụrụ ife a chọrọ. Na ya yọgidego papi ya na papi ya kwere. Diga anyị wee dị akwụkwọ wee nye. Diga anyị wee dị akwụkwọ wee nye. Wee sị anya gaba na human rights. Ya wee jebe ebe afọ. That day nya jee na the guy bịakwara. Ya na the lady so ha wee bịa ịgụ ọnụ na be ha. Ha wee nyeli aka wee mesie report. Ndị anụnwa wee si oke na nsogbu adọrọ. Wee lụọ one day wee jebe ebe nne ya. Wee lụọ kwa aka wee bata. Wee jụba papi ya wee sị ya ma ọ gị mụrụ onye dị otu dị otu dị otu. Ọ sị yes. Ọ gị kebelie nwoke dị otu dị otu dị otu. Ọ sị yes. Ha wee jụbịa wee sị ya kedu ife iji wee kebe nwa gị dị 15 years to nwoke dị 38 years. Ị mara na abịakọ. Ị mara na ịchọ ka anyị kpọrọ gị kpọchie. Kedu ife iji wee sị na ịma nzu ya n'akwụkwọ? Kedu ife iji wee sị m papi ekwe dị ka papi a were ite ọnụ kpachisieli ya ntị. Ya na fanyere 1 month iji wee jee were ife niile nwoke afọ mere n'isi eje nye demand kpọchikete nwu ya azụ. Na ọ bụrụ na o merie na fachigete azụ na fa ga-eji eke wee bịa wee kpụrụ ya. Ha wee na ọsị papi agbaka. Papi agbaka na-akpụ ya na-akwụ ya na-akpụ ya na-akwụ ya na ịkwụrụzi epik fon ọ na-emeli voice note ya bịa nkịtị. Na papi ya gbara ka ọ ga-esi wee je gwa oge ya nwoke na ife afọ na afọkwazi. Mana ife na-ewo papi ya iwo bụ na ọ sị ya kedu ife ojire report ba die. Kedu ife ojire report ba die na-adakpu ya. Ọ bụrụ nya nwa bụ papi ya ka ọ report na ọ bụrụ ezigbo nwa. Na o nwere ife ga-eji kọzifa nke nwa nke nwa. Ọ sị m nne ya mụrụ na ndị a ga-efolo up o. After 1 month fa wee chighete wee jụba papi ya sị ya kedu. Papi ya wee daa na bebe akwa sị na ya mara ka a ga-esisi oge ya nwoke na ife afọ na afọkwazi nke nwa nke nwa osikwa nke ọ pụọ nke. Ha wee sị papi oke na fa ga-egosi gị nke bụ ife. Wee sị ịgbagolo ka fa nọzi na-eche ife fa ga-eme. Ofuke wee sị no that man na-anụ ya sef ka a ga-eje kpụta. E wee mee the guy invite. Si oge ya nwoke nya gwụ ya na fa chọrọ ife ebe dị otu dị otu bọsị dị otu dị otu. Nke afọ wee sị na ya gba nje o. Ha wee wepụzi okwu kọtụ n'afa the girl. E wee lụọ na kọtụ wee kpebe wee jụba the man wee sị ya so nwa 15 years ka iduolu na-ada amoosu. Nwa 15 years ka iduolu na-ada amoosu wee lụọ ba nwa ukwu aka akara aka ka ị na-anya kasị ukwu sị na ị na-anụ ịnụgburu onwe gị na nwaanyị. Ifuru ụmụ nwaanyị ukwu wee kara aka nọ nke ukwu akara aka bidofa nwere ihe ha agwara ya wee gwasị anya nwa wee kwube etu o si adakpu ya kwa abalị ya jugodo ọtọkịrị di ya na ala jidie. Ọkwa ịfọrọ ụfọdụ na-eme alụ in the name of marriage. Ọ sị m wee nọ n'ebe afọ wee gbasa afa wee sị ya na for that 2 years and a half ọ na-adakpo nwa na ọ ga-azụ ya n'akwụkwọ for 3 years. Na ife ọ ga-eme nyọtara na ọ bụrụ na ọ gụsịzi akwụkwọ pụtasị na ọ ga-anụ gị fine. Ọsịkwa na ọ ma anụ gị fine mana for now wee gbasa afa ha wee jebela onwe fe. This girl wee sị m ya wee gụba akwụkwọ wee gụsịa wee pụta. Guy pazala ọgụ jekwuzielu nne ya o. Nne ya wee nọzalụ wee na-abịa ihe a ga-eme ihe a ga-eme ịghọtara na ọ fụkwa anya ọ fụrụ ya anya because na abụgodo ụzọ na tadi man not for 500,000 nye before wee bịa ka kwụbọọlụ ya ụgwọ akwụkwọ ndị fọrọ afọ ya na e wee sịkwa papi ya na ọ bụrụ na ọ ga nwoke kwụcha for 3 years na enwe ga-akwụtọpụ nke fe ọnụ ya bido kịta
this 3 years ọ ga nwoke nwe to start ka o wee sevue ego ọ ga-eji wee kwụtọpụ nke fọnụ nọ responsibility ịzụ nwa na-akwụkwọ ọma na ọma nzu nwunye kedu ife o ji wee nje mụbụ ya ọsị m nne na ya agụsigo akwụkwọ pụta o mana anyị na papi ya siri ofe eze aga abịghọtago ma anyị na mami ya so ofe eze aga o na kịta na ya afụgo onye chọrọ ịnụ ya na ịghọta na ya wee na-agwa mami ya si ya nne ya na dịga ihe eje gbaa akwụkwọ na kọt ebe papi ya si na o nwere ife jikọzie fa na odison gị gbapụta na di ya na ọ ga nwoke si eze ofe eze aga nke nwa o sikwa nke a na ọ kpọrọ ya ogbe na o nwere respekt si ntụ ma ọ ga-akpụrụ die si ọkpụrụ ọkpọba nyanwa bụ papi ya sị m nne ya chọrọ ije mekọt wedin mami ya na-ahụ ya si ya biko ya bịa ka ọ yọọ papi ya mgbaghalụ biko ya na papi ya kedu onye kwesịrị ịyọ ibie mgbaghalụ ebe nwoke chọrọ ịnụ ya na kwetegolo ka agba akwụkwọ na kọt kedu ife a ga-eje yọlụ papi ya biko nọ ife ya chọrọ ịma ọ bụrụ gị ị ga-eje yọọ ya biko afta na o kebe gị na 15 years ị ga-arịọ ya biko maka alụ o mere gị n'isi maka na nwoke ka ọ bụ maka na ọ naghị ego n'isi gị mara anọ na di maka na ndị enwere nna ada anọ I don't understand still ụfọdụ na-ekwu yes na ọdụ right na nna bụ nna ya mụchie anya ka o jee yọọ anya biko ọ yọrọ anya biko eme gị emesiri ego ife jikọ ọfa agwụ ọchukwu ka ọ bụ ọ na-enye ndụ ndị enwere nna ọ nọrọ nwoke nwere uche nwoke bụ efulefu fuluru ọkụ nwatakịrị 15 years ka idulu didi gba vụla amụ wee na-awakasị ọwakasịcha isi n'ukwu agaghị aga na ndị 12 years na-anụ n'ugwu Awụsa ndị 13 years na-anụ n'ugwu Awụsa na-abịa ya ọgụ biko imere alụ ọ bụrụ na isi na ị nwere gị ga-ejizi ya na-akwa ọ dị iche hapụ oje chọọ aka ọlụ mmụọ at least ukwu aka anya aka before na-ewee kebie nke ahụ alagbuo na-akọ iri anyway ọ bụrụ m ọma mbukwu m yọtara na ọ bụrụ m ọma mbụ m chukwu ama nkwe tụmụdị nna gba ọkụ ọkwa tụmụdị a ya bụ apisis papa m ihe kebe m nwoke ya eji na-ekweghị ka ukwu kama aka wee mere ọsọ amaradị m onye nyelu dis girl uche ijekwube dis guy kọbali ha nsogbu ya malụ ife ọ na pass through for that 2 years and a half this man na-eme ya ya kwughere ọnụ tibia ife ọ na-afụta ya ka nwatakịrị mana aṅasị erigori ya ụfọdụ ụmụ nwoke nwere shame okwu tie ya ife na-akụ ya anya azị nwatakịrị aṅasị erigori ya maka na idobelu 5,000 or 3,000 be nne ya ememe ego n'isi ya ememe ego n'isi ya 5,000 oduru ego eji ata ọka idobe 10,000 ụfọdụ ego n'ime ya dọkasịrị adọka ndị ala mana ije ọmụ sị gị ọ bụrụ na ị nwee ọnkụl goto ya ọnkụl yọtara na wife ihe a na-asị benna gije ebe nna gị ka ije mee nke a gije ebe nna gị ka ije mee nke a Davido olulube Chioma wee nụọ ya so na onye amara ife a na-eme ka eji eme ife a na-eme onye ma ife a na-eme ya agwa gị etu esi eme ya a na-akọ iri ịchọ ihe ọnya biko na ịchọghị left for you and your mother ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ